why you want to the money. You want to go contributing the money. We are the one contributing the money. So ndị ba ekenekwa m unu so biko ebe we na m na afọ m na nechago this video o go very obvious na ejike moment of truth na ndị otu Mathias no ha wana sponsor Mathias unu no ko kwule na video anyị niile bụ ndị Igbo but how will you go and tell Mathias say na this video ngene necha kita na egwago Mathias na onye ọbụla na-kwetero na ihe ọ na-ekwu serapia onye ọhịa anwụ nyanwụ ọhịa ikwu na this video si serapia onye ọhịa anwụ nyanwụ na-egwa na Mathias so isikwa ọnụ ijikwa ọnụ gị wee na-asị ọnụ nwa na sponsor Mathias n'unu so na ndị na-contribute to the money which money ị bịakwa na anachi ya back to Germany after you neutralize that we say gịnị me o update gị si pay your tax and hold your government responsible and hold your tithe and hold your pastor responsible. So in the sense that also you forget to impute the part you see there, pay your goods and hold Mathias responsible. Why didn't you go and hold Mathias responsible for accident again? Why didn't you go and hold him responsible? Is it not clear enough to you people that Ndi Igbo na so no? Is it not clear enough evidence to you people that Ndi Igbo na so no? You know, but Igbo na sponsor Mathias. No one did you grant interview. Abata the first thing you grant Mathias interview. He just grant interview. You man Mathias to you know a very busy person. Now this other video ketu na ejike moment otu mepele ọnụ ya si na Mathias ka okulora ndị Igbo mma. Or is it not a level of wickedness? Akwụgomuno anybody ọbụla na-asị gị I'm a Christian but gbalo ndị ahụ ọsọ because that your small faith had a monster seed ndị ya crush to pieces. That your small faith had a monster seed aha I kaji wee na-enwele okwukwe ndị ya crush to pieces because there is nothing about Christianity the ejike moment of truth no. Evil will always beget evil. Hatred will always beget hatred. Wickedness must always beget wickedness. Nehe mmadu lijulu nni afọ n'obodo oyibo bata Nigeria mecha video for how people are suffering that you have to never advocate for good governance in your country. Ije nwere obodo dị mma to you is not the more better than your country. Don't know say na asa ha no Jesus with their problem. While ne bata one okporo ụzọ face you know the hold up no ihe niile ihe ndị mmadụ na-anụ on a daily basis. Still agwa Mathias beg said na si change method of approach. Si change method of approach. No kwana nda na afu anya being government with the problem. Man, you could not say it to you before I hear Mathias man. Ihe dịkwa je kenebe Chukwu maka ndụ gị. Ihe dịkwa je kenebe Chukwu maka ndụ gị. Because ihe abụ gịnị aja na ya Igbo na sala ayi ọgụ. Aja na Igbo na ọgụ na-echi unu wọ nso unu wepụ na aka n'ihe ọjọọ. Stop using your money to sponsor evil. Wele ga ahụ ị na-enye Mathias ha na ndị otu unu ji sponsor movement unu na sponsor wele ya jeje mee ihe dị mma. Ọ bụrụ hospital ahụ lụọ ọ bụrụ ibe ịnachi ata kpọọ Mathias meche si oke na si loke na ụlọ ọgwụ dee ụlọ ọgwụ a Omenala bụ ụzọ eziokwu hospital then let you people challenge the church. Till one on this movement would not create can never reach 1/4 of what Christianity, of what Christian followers, of what Jesus followers has done in this Nigerian one, especially in Igbo. Unama menwea. Man, we very shameful thing now. Somebody like you, he happened yana agwa Mathias eziokwu. Nehe Mathias needs deceiving na so na woman na celebrate accident free for 13 years. If people cannot counter it, people cannot see it as a lie. Oman, a Muslim country, known as the 5th most dying continent in Asia. Now, their Muslim community has in Asia. Their Muslim community, known as the 5th. Road accident, known as the 10th thing.
road accident on number 10 Igbo ha na be ha. Unu puta unu ekwechiri. People cannot see those things on as a line. Only the highest celebrity, even in the world ranking of road accidents, America, US will number 1. US will number 1. Na kamili na Dubai, kita kamili na Dubai. Obolo as a result of this artificial rain halo. Artificial rain halo oyabu onwe ka hasi we feel heat ha gbape ya mmiri ezu o dị nnọọ ka mmiri onezu we couple with the fact na season mmiri abịawo that you cannot cheat nature. Mmiri we tizela ma nke ha reserve n'enu ma nke zolo ezo mmiri kwesị izo in 6 months or in 3 months na ezo in space of 2-3 days. Everywhere mmiri etona na be ha. Obodo Nigeria can come uni aseba why didn't Jesus do this, why didn't Jesus do that? Na that obodo ahụ unu ji atunyelo na ka ine ha na suffer na flood na be ha kita. People are not seeing the bigger picture na mala na chukwu nguzila ya na this country ya no ya mana no emepela ọnụ ije iri ji na ede si onye ọbụla na egwago Mathias onye ọbụla na kwetara n'ihe Mathias na-eme oya anwụ si na onye ahụ oya anwụ nyanwụ. I will go on this for this wickedness. I will keep saying it. We people will come back to this video, man. As long as no na sponsor this evil, as long as no can equal adrihan, when people cannot call a spade, go walk a man and on a trend on the wrong path. I will walk on a more zoom one know the video upload on the internet. Uno just all about you will now see the painful death gabiga, but then you will cry and know that indeed this person is actually mocking the dead. Indeed this person brought the betterment of Igbo. Igbo ayinobi. Your own nature is for his own personal gain. Ke company all potabu. Onwunu go onye pụta Mathias sị na onye achọ ibido ahịa na sitwala onye ego na nwanna anyị nwoke amụchagodo ọrụ na ego ọnụ need ko we bido ihe dị otu a biko sekwadi ya. Ndị nwana ọ na-asị na ọ na-raise NGO, how many can he be accountable to any of them? So okay na-raise the onye dị otu ego. Name mama of recently ejiligo mama cash out now dump mama one side. If anybody like this evil man can take away food n'ọnụ onye agbala egbe na by accidental discharge bụ onye ahụ egbe si okay na recover enye gị 2 million ka iwe bido ahịa. This man we will onye ahụ yoba ayo mara eweta gị eji we treat onye eweta 1 million aji treat onye anụnwa ibota na wele ya na ayokwa 1.something million. Why not wele that 1 million clear go the debt top zigi ya top from the pocket of your NGO, from the pocket of your Omenala eziokwu organization unu na-eme jenura kpozi onye asị na onye recover go keze mgbosa ya abịa or anytime dị ready biko ka reach agreement ka ebe bidoro onye ahịa. Onu na afro na this is a level of witchcraft. Mother napu mother ni o kwesịrị ili still na advocate for him. Education of truth and Nigeria and Igbo chie na gị warning to all of you people and Igbo chie no warning man na achọrọ enu nke aka bụ mbido ili go net cola gaba obodo Igbo. I'm not mocking you. Anything can happen to anybody, but you people should know that ebe unu na-aga is on the wrong path. Mathias is not mocking the dead. I'm not also mocking you for accident, but you people should know that na ihe unu na-eme bụ ihe ọjọọ.